ụmụnne m ndị Igbo biko o nwere ihe nchọrọ ịjụ ọnụ. Unu adụ sure na gọvanọ of Enugu steeti na onye abụ onye Igbo ka ọ bụ akwa afọ ya bụ gọvanọ Peter Mba or something like that. Biko unu adụ sure na gọvanọ Peter Mba na onye abụ onye Igbo? I know the reason m ji ajụ ajụjụ a na-ajụ. Unu adụ sure na gọvanọ Peter Mba bụ onye Igbo? Can you imagine ihe na-aga n'Enugu state right now? The other time a pastor na social media na-eti mkpu ono o si demolish uno ya church property untouchable, but now only one village ha batara wee na-clear everything. You will watch the video. Has na more than 50 caterpillar na aba ahụ na demolish uno ndị Igbo na emebi isi ihe ha kọ n'ubi ma akpụ ma abacha, all those na ogu ihe ha kọ n'ubi ọ na-destroy all of them one by one. No. The problem my community is protesting is because the government are taking the 80% of land of the community. We have already, the community have agreed to give them 245 hectares of lands to take and use it for do enugu and for them to collect from other community. But the refuse. They want to push us out from this our community, and we don't know where they want us to go. So that is why my community is protesting. The government started the demolition. Even right now, today being 17th of February, they are right now about 50 caterpillars is there demolishing our community, both people's house and crops, everything. I want the government to come for our aid, to help us to talk to our governor, because maybe our governor does not know that such a thing is happening. We are the people of Chanike. Obogwadulumanya ife na-eme na gọọmenti Peter Mba. Mụ na onwe m anatago retirement na baị bụ nchakancha. Anatago retirement for the past 11 years. Enwere gratuity akwụrụ m manage with ego mụ na nwunye m wee lụta obele ụna. Enwere ebe ọzọ m nwere nna aka na bretu am si lụọ ụna na benna. Anasị anyị kwanite within 7 days. Ten na ya bụ ka gọọmenti rapụrụ m ụlọ m maka na adịdọktụrụ housing contribution anyị make onwere ụlọ ha nyere anyị mgbe a na-arụ ọrụ. Kita no alụtakwa m ụlọ asị m abịa makụọ ya by Enugu state government na a ga-akwatu ya. Anụ m ayọ mmadụ akwatu n'ụlọ m ka ha onwe ha enyeghị m ụlọ mgbe m na-alụ ọrụ for 35 years. Ọ jọgburu onwe nke ọjọọ ya bụ na eji katapila akwatu ugbo akpụ agụ ji ndị Nigeria kịta egbu tinyere ihe ndị herdsmen na-eme n'ugbo. Pentakari bụ 1,500 ana akwatu ugbo anyị. Ọ jọgburu onwe ya. Alụgidere m ọrụ anya nyebe m nsogbu kịta adị m afụ ụzọ ebe ka m ga-eje. Gọvanọ Peter Mba ama m ihe na-eme ga-eme. I'm not sure na Igbo onye Igbo, because ọ bụ na Igbo onye Igbo ị ga-ama the time anyị nọ n'ime right now. Ị ga-ama na anyị na-ayọ ụmụnna anyị ayọ ka ha batasịa east. Ị ga-ama na ihe siri ike ịbịa sị ndị katapila ọ na-emebi isi ebe ụmụnna anyị na-akọ nri na-eri. Na enwere one of our papa kwuru okwu na this video nke now. The papa na-ekwu na asọsọ na ka ọ nwere ka ezi maka ndị enwere the privilege to come out to speak on social media. Ndị bụ sọnsọ ofunu ka ha nwere demolish that house ka ebe ha ga-ebi. Ke maka ndị nwere the last hope and ha nwere ịbịa wọli ya
Governor Peter Mba, you are very, very, very wicked. And open a stop on this thing. Your generation and you must suffer it. Listen to me. I don't know matter you be a president or governor. When you may have trauma, I will stay it. Governor Peter Mba, if you continue this thing that you are doing, don't think that the power in authority to become a governor of Enugu State, that you can do everything you want to do. Listen to me. Obashegu on ananuku. You must suffer it. Mark my word. Mark today's date. Governor Peter Mba, you must suffer it. Kedu ni si ngobi. Ebe this village say okay, now I get in the government eba. They have said that we provide this land for government. Well, when I waste you, no, not all. Get the kind of generation I don't need. Get the kind of generation, wicked generation I don't need. And you call yourself a Christian. Governor Peter Mba, you call yourself a Christian. You call yourself a Christian. You call yourself a Christian. How many people go last hope? So government but get allowance, get busy. Governor Peter Mba, get money. Do you know that widows, not in that village, and it's oh my God, Governor Peter Mba, because of power. You think that you go free, Governor Peter Mba? Your generation will suffer this. Mark my word, I'm not afraid of you. Your children must suffer it. Do you know what you are doing? Widows, for many years. Because of Igbo governor. My God. I'm here to serious warning to stop it. Open and the pastor go mando, Reverend Father go mando, Bishop Gagagwagia, Muagagwagia, stop it. If you continue it, all must suffer. Your generation you don't know what you are doing. Because of your power. We are looking for a way that Igbos will return back to the east to start building and develop their places. Neka Governor Peter Mba, when Arwalo man in Enugu State, no matter people no matter now what I see people are be dying in Enugu State. Man BP, man they collapse. Hi, my God. Kedu the kind of heart Nigerian politicians Kedu the kind of heart hangwele. What kind of heart hangwele? What kind of heart hangwele? Governor Peter Mba, let me ask you a question. Obona go on go governor. Na your family enwele ego. Mmago bo sonso go omulo. Mpaga hangugo. Mmago anolo uno mpago lutangulo uno na manage. Ona no una ahụ. Go na maga anolo. Government abia chopun ebunubi. Demolish the house. And I no know where that side. Government ewele ya. Ona na akwale. Governor Peter Mba gado happy. Will you be happy? If you go, mmadụ mego, ọ ga-adịgo mma emene mmadụ. Let me stop this message here. Make sure that you share this message. Go low Governor Peter Mba, the governor of Enugu State. Okay? I'm still your brother, Evangelist Ebube Joseph Ezagoba. Shalom.